Alụkwụsị. N'ala Igbo. Alụkwụsị. N'ala Igbo. Alụkwụsị n'ala Igbo. Ka ala Igbo dị mma. Biko, eji m afa Chukwu na aja ala wee na-ekele mmadụ niile tubere anyị ugo wee bịa ebe a taa, maka na ọ dịrị izi mmadụ iwepụta ohere wee kpoo okwu ya wee eziokwu akpọrọ ya. Enwechara isi ebe tere aka wee zi ka abịa dị n'ọfọ, ka ha badị n'ụbọ, ka ha badị n'ike maka ọdịmma Igbo niile, maka na ihe anyị na-ebe a maka ọdịmma Igbo niile. Ndị na anyị ji wee sị na alụ ga-anagide mgbe na-asị ya dịrị unu mma. Okwu unu ji wee bịa nke unu na nje a na-aga akacha mma site n'ebe ebe ruo ebe ebe n'aha eziokwu na ọdịnala. Biko, kụọrọ nụ ọzọ Chimereze aka ọzọ. Ọ dị mma.